keneli Urimili telu kenegu Urimili bia keneli Murebe Urimili telu kenegu Igbo bibu n'okporo jadili Igbo na-agbalele Igbo bụ Igbo ife ọma ka anyị na-ayọ arụ ike ogologo ndụ na ụmụ anyị adịkwu anyị tụchabeghị n'anyị nka agwa na-asị Chukwu okike ya meela anyị amara n'ihe ọbụla anyị na-ayọ bụ ezigbo ibe na ọ emezugoro anyị ise anyị na-asị onye ọbụla ga-anataba n'ọkwa ebe a ka ọ ndụ bido n'ebe ka ọ ya abụ ekwuche Igbo adị mma agwa sị na-ekwe ji anyị eketa ata anya bụ ji etire ya n'ala nnekwu ibe apụta na ya anyị adị n'ise ete na oye bụtata na awọ ya na nkwọ Igbo because all of this Igbo and I go around man I come getting a level after my leadership as the president executive of MPU we will continue to strive for greater peace and unity in our nation in the kingdom. Our regents, I'm very excited to be here. I'm happy to be one of the participants in today's very glorious outing. I'm equally happy that peace has finally returned to the town. In so many years back, I didn't see the regents and BJ together. But today, here we have the regents seated, we have the BJ seated, we have the Ndigbo, Ndigbo, and in them also in one place. If any 100 carats, swagging up Poco, and when me 100%, fat a lip on my cassette. Chief priest the ball too much in news ye Jebana net. If I believe the measure Katata DKG, I knock on one net gauge, just a solo boys if I get it. Yeah, a banji Bulego spray cash, a combination nasal con chop, if any is in able, one a jig, you will nasal. Yeah, let's not show face. You get away, on the men don't show face. You get away, on the watch ya ya. Watch ya ya. Yo, I just be for no do when I pull it. I just be for no do when I pull it. I just be for no do when I pull it. Oh yeah, yo. I just be for no do when I pull it. I just be for no do when I pull it. I just be for no do when I pull it. Yeah, it's a low Africa, and I go up on yes, on your level. What about my latte bar? Accountable lava, overlord at the mouth for what? So, I guys, don't need to net faka, everybody at your back. I'm really good film, oh, yeah, cook special effects. Your baby to live in this, and go see a number of sense. I say, my one uncle, the boys in dog, they go out and was sending Okonaba. Yeah, Tipa believe the measure Katata DKG. I knock on one net gauge, just a solo boys if I get it. Yeah, a banji Bulego spray cash, a combination nasal con chop, if any is in able, one a jig, you will nasal.